Abru ni la anya ga mana mu no mu ada de kana mma. Nka ndoro anya. Ama oyibo ga say I know. Ya mere okwu m niile ji abụkarị ụmụada nke ọzọ ụmụada ebe a. O doro m anya. Mana enwe otu ihe m chọpụtara ebe ụmụada nọ. Ị ga-ahụ nwaada nwere ezigbote aha Igbo. Ị ga-ahụ na mmadụ na-aza Ojiugo maọbụ Chioma maọbụ na mmadụ na-aza Nneka maọbụ na ya na-aza Adaeze. Mana ha adịghị achọ ịza ha. Ị ga-ahụ bụ Kanki, Candice, Cookies, gịnụ ma Mikis. Mana nke na-ewute m bụ onye nke bịara n'ọwa mmekọrịta ọha na eze gbanwee aha papa ya. Aha papa ya bụ Eleke. Ọ tụgharịzie aha papa ya ka ọ bụrụ Elevated. Nwada, ọ bụ mpa gị bụ Eleke bụ Elevated? Ama m na ị ga-ahụ ihe onyonyo a ya ewutela gị, mana ajụjụ ka m ka na-ajụ gị, ọ papa gị bụ Eleke bụ Elevated? Ka m jụọ gị ajụjụ, nwoke ọsị gị weliere ya aha ya, ọ sị gị gbanwere ya aha ya, mma njụ n'oge ajụjụ oyibo ga-asị I will not question you. Pụta ọ n'ezi ụmụ amadi na-echu unu.